Very good. So you are going to tell me the alphabet first. You can sound it like 3 times. Gui, gui, gui. Then you're going to use the example on the screen. Like in this instance, it says ogu, ogu. You can also tell us, if you're a superstar, you can tell us what that ogu means. You can use the picture as a clue, which means a thorn. Ogu pụtara thorn na bekee. Then the final thing to do is to give us another example with gwe. For instance, I can say egwu, or I can say gwara. Right? So these are the 3 things you do. Say the alphabet, give us the word example on the screen, and if possible, translate what it means in English. Then give us your own example. So I'll go first. Gwe, ogwu. Ogwu pụtara thorn na bekee. Egwu or ogwu. Any word that contains gwe is acceptable. It can be at the beginning, it can be in the middle, it can be at the end. If you understand what I said, give me a thumbs up. Very good. What of King Emmanuel? Do you understand? Not yet? You don't understand? Okay. I guess as we are progressing, you will continue, okay? Okay. As others are doing, just pay attention. You will be able to follow through. Okay, let's go. So who goes first? Osi. Let's go. We're going to take you next. This one. Okay. Oh, let me say Soma Osi. Go next. Your turn. Oh. Soma Osi. Ki. Okay. Okay, putawa. Mouse na bekee. You see it. Now I'll give another one. Hedu. Oh my word! Biko kụọrọ ni aka. Kụọrọ ni aka. Huh? Adema. Can I go now? Okay, let's go to the next one. Who is going next? Please. No, let's move from your house to another house. Where is the Muna? Muna, let's hear you. B. B. You're muted. I can't hear you. Oh, I'm sorry. Continue. I can hear you. B. Budara. Akla.
Gịnị bụ akpa na bekee? Kedu ihe bụ akpa na bekee? Akpa. Bag. Also did to see Okay, ngwa mee ya ka ọ bụrụ ahịrịokwu. Kwuo ya ọfụma. Akpa pụtara bag na bekee. Mụ na say it. Bag. Can you say that again? Akpa pụtara bag na bekee. Akpa pụtara na bekee. Akpa pụtara bag na bekee. I'm writing it in the chat box. Copy it in your notes. That's the sentence to make anytime you want to translate something in English. You tell me the word in Igbo and you say potara, the word in English. So we can say akpa potara bag na bekee. Right? Ọ very good. Muna kedu okwu ọzọ nwere kpe na ya? Kedu okwu ọzọ nwere kpe? Kpe. Kedu okwu ọzọ nwetara kpe na ya? Faisal, I can see your hand. Go ahead. You want to help Muna? Let's hear you. Opu. Okpu. Okpu. Opu. Yeah, that's hat. Amazing. Amazing. Oh yeah, make a sentence with that. How do you say that? Is it hat? Opu. Very good. Enwerem okpu. How do you now say okpu is hat in English? How do you say it? Look at the Pụtara hat na bekee. amazing. This is a superstar. Amazing. Biko kwọrọ aka dịrị easy. Oh my word, I'm so excited for Muna. Great. I hope everybody has written that in their notes. How to say something in English, because that's how we say. And sentence means ahịrịokwu. So when you hear me say, were ya mee ahịrịokwu, it means that you should use it to make a sentence. Okay, I'm writing some things in the chat box. I want your notes. I want your hand to be busy. Write in your notes. Okay, let's move over to the next thing. I literally turned mine. Okay, kedu onye ga-agwa anyị ihe dị na board? Kachi, I can see your hand. Ngwa. We. Are you listening? We. Okay, continue. Say it loud. We. Again. Ọzọ. We. Amazing. Kedu ihe dị na board? Kedu example kwe? Akwụkwọ. Amazing. Akwụkwọ. Kedu ihe akwụkwọ bụ? Weli ya mee ahịrịokwu. Kedu ihe akwụkwọ bụ na bekee? You're not right. Kedu ihe akwụkwọ pụtara na bekee, Kachi? Akwụkwọ na-atọ ụtọ.
Amazing. Okay, iji ame ahịrịokwu. That's awesome. Now, Kachi, achọrọ m kedu ihe a na-akpọ akwụkwọ na bekee? Kedu ihe a na-akpọ akwụkwọ na bekee? Igbo. What is akwụkwọ in English? You want to tell her you don't know it? No, I don't know. Okay. Kedu onye ga-enyere Kachi aka? Gịnị bụ akwụkwọ na bekee? Kedu ihe bụ akwụkwọ na bekee? I know. In there. Yeah. So what's the picture you're seeing? I don't know. Just a round ball. Kedu ihe bụ akwụkwọ na bekee? Sọmma, kedu ihe bụ akwụkwọ na bekee? Sọmma dị ụtọ. Kedu ihe bụ akwụkwọ na bekee? Gịnị bụ akwụkwọ na bekee? Okay, King Emmanuel, kedu ihe bụ akwụkwọ na bekee? Chukwu zuru m oke. Kedu ihe bụ akwụkwọ na bekee? Akwụkwọ pụtara gịnị na bekee? Book na bekee. Ezigbo nwa, akwụkwọ pụtara book na bekee. Kachinu gị ya, akwụkwọ pụtara book na bekee. Ọ dị mma. Kedu ihe dịkwa na board? Kedu example dị na board? Kedu ihe dị na board? Kedu example dị na board? Akụ. Akụ. Akwa. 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 Gịnị bụ akwa na bekee? Gịnị bụ akwa na bekee? No. Kedu onye ga-agwa m ihe bụ akwa na bekee? Kedu ihe bụ akwa na bekee? Welu picture dị na board, gwa m ihe bụ akwa na bekee. You don't know what that picture is. Don't worry, you're learning. You're learning. Keep on paying attention. You will learn all those things. I don't know what it is. You mute yourself. Okay. Kedu onye ga-enyela anyị aka? Kedu ihe bụ akwa na bekee? Osi, kedu ihe bụ akwa na bekee? Aqua. Aqua. Board. Is it soap? Egg. Akwa. Egg. Look at the picture. Egg. Kedu Looks like an egg. It looks like a ball. It looks like make a full sentence with it. aqua pụtara egg na bekee. Very good. Akwa pụtara egg na bekee. Ọ dị mma. Okay, ka anyị jee na nke ọzọ. This is also making glass. Okay. Stop it.
Kedu onye ga-agwa anyị ihe dị na board? O si ya pay attention. Dabi, gwa anyị ihe dị na board. Mee ihe ịtọ ikwu. Nke mbụ, kedu mkpụrụ edemede bụ ihe ahụ? Kedu ihe okwu anyị ji mee mkpụrụ edemede ahụ? Kedu ihe ọ pụtara na bekee? Were mkpụrụ edemede ahụ mekwa okwu ọzọ. Ngwa. Le. Le. Kedu ihe lee pụtara? Lee. Le. Kedu ihe bụ lee? Lee anya. Lee. Le. Nelanya. Kedu ihe lee anya pụtara na bekee? Lee. Kedu ihe ọ pụtara na bekee? Look or see. Amazing. Okay, ngwa were lee meela anyị okwu ọzọ. Okay, kedu onye ga-enyelu Dabi aka? Dabi amarọ okwu ọzọ a ga-eji lee wee mee. Kedu onye ọzọ ga-enyelu Dabi aka? Lee. Feso, you raised your hand. Ngwa gwa anyị. Lee. Onye bụ Somto Ilonu? Somto, tinye screen gị on. Once you come into the class, put on your screen, okay? And mute your mic. If you are called to speak, you're mute. It's called courtesy. Odema, Somto, are you supposed to be in this class or the next one? Som, are you supposed to be in this class? I believe you should be in the next class. The next class is 10 to 15. Okay, Odima, kedu onye ga-enyela anyị aka? Feso, I told you to speak. Oya, go ahead. Unmute your mic. Gwa anyị lee ihe iji lee. Were lee mee wee mee okwu. Le pụtara look. Good. Kedu okwu ọzọ ị ga-eji lee wee mee? Kedu okwu ọzọ ị ga-eji lee wee mee? Dabi, ọ dị ka Feso ka na Feso ngwa, get ready for the next Mkpuruedemede. Dabi, kedu? Lolo. Lolo. Ịma na m bụ lolo. Lolo. Ọ dị mma, lolo. Good. Okay, kedu? I will go to the next one. Is your name testing? Okay. Mama. Kedu onye ga-agwa anyị ihe dị na screen? Kedu onye ga-agwa anyị ihe dị na screen? Kedu onye na-agabe? Ọ ya dị ụtọ?
dị ụtọ nọ. Okay, mba. Also, Soma dị ụtọ. Let's hear you. Kedu ihe dị na screen? Downstairs, go down on the table. Then after I'll join my own. It's your own sister. Dị ụtọ. Sorry, Soma is not dị ụtọ. Dị ụtọ should be in the next class. Soma. Kedu ihe na-afụ na screen? Ngwa gụọrọ anyị ihe dị na screen. Talking to you. Eh? Are you talking to Sama Juta? Yes, Soma dị ụtọ. I am talking to you. Gwa anyị ihe dị na screen. Oh, mommy. Mama. Mama. Kedu mkpụrụ edemede bụ mama? Ke mkpụrụ edemede bụ ha? Mama. Me? Sound the alphabet. Sound the Igbo alphabet then. Me. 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 Okay, kedu okwu ọzọ nwere me na ya? Kedu okwu ọzọ nwere me na ya? Me. Is it a word? Another word that has me. Another Igbo word that has me. What's another Igbo word that has me? Another Igbo word that has me is Imela. Imeela. Biko kụpụrụ na aka. Imeela. Imeela. Amazing. Ezigbo nwa. Imeela. Ọ dị mma. Let's move ahead and go to the next slide. Hey, my friend. Zikora. Nnoo rinne. Ngwa anyị ga-ege ntị ka ịfụ ka anyị si eme ihe anyị na-eme. Anyị ga-ebu ụzọ kwuo mkpụrụ edemede dị na screen. Ịgwa anyị okwu mkpụrụ edemede ahụ na-egosi na screen. Ịgwa anyị ihe ọ pụtara n'oyibo na bekee. Wee welukwazie mkpụrụ edemede. So ị ga-ege ntị ka ịfụ ịnụ ka ndị ọzọ si eme ka ị wee nwee ike ghọta. Kedu onye ọzọ na-ekwubero? Kedu onye ga-agwa anyị ihe dị na screen? Somto, ịdịgo njikere? Somto, are you ready to try? I came late. Eh? I came late. Okay, ngwa na-ege ntị ka ịfụ ka ndị ọzọ si ekwu ya. King Chukwu zuru m oke. Kedu ihe dị na screen? Gwa anyị ihe dị na screen. Oh? Zikora, anyị adakwa egwu na klas. Achọrọ m ịdị na-afụ iru gị, achọrọ m ịfụ katun. Ịnụgo? Zikora, achọrọ m ịfụ iru gị, achọrọ m ịfụ katun. Kachi. Okay, Chukwu zuru m oke. Ngwa, kedu ihe dị na screen? Ah? Good. Kedu ihe nne pụtara na bekee? Kedu ihe nne pụtara? Mommy. Good. Nne pụtara mommy na bekee. Ezigbo nwa. Biko kụọrọ ya aka.
Kọrọ na ya aka. Ọ dị mma. Ka anyị jee na nke ọzọ. Nke anụwa. Nke a ya bụ nke a na-afịatụ obere arụ mana achọrọ m ịma onye ga-try. Who will try? Who is going to try this alphabet? Kedu onye ga-agbani? Kedu onye ga-try? Mụ na achọrọ m ịnụ olu gị na nke a. Kedu ihe mkpụrụ edemede a bụ? No. No. Nye. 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 Okay, kedu okwu eji wee ekwu dị na screen? Kedu ihe okwu dị na screen na-egosi? Annually. Aṅụlị. Aṅụlị. Good. Aṅụlị. Kedu ihe aṅụlị pụtara na bekee? Aṅụlị. Kedu ihe aṅụlị pụtara na bekee? Kedu onye ga-agwa anyị ihe aṅụlị pụtara na bekee? No. Nuli. No, aṅụlị. Aṅụlị. Annually. Annually. Kedu ihe aṅụlị pụtara? Na. Annually. Annually na bekee. Aṅụlị pụtara happiness na bekee. No. It's because I couldn't find it in the chat. You I don't also have. wondered, like, where did it go? No, I don't write it in the chat. I expect you to tell me from the picture to give you an idea from the picture what that means. I know by the picture. It's just like the sentence. That's Okay, the the whole sentence. But I told you to write it in your notes. How many of us have written how to say a word in English? Aṅụlị pụtara happiness na bekee. Because if I'm trying to focus and write at the same time, more knowledge is going to come into my mind. And the first thing I'm supposed to write, I'm going to forget. Yeah. Okay. So try and write now. Now that there is no noise, try and write now, okay? Okay. Very good. Wait, where's my pencil gone? Okay, let's go over to the next one. Are we still seeing my screen? Zikora, ngwa gwa anyị ihe dị na screen. Kedu mkpụrụ edemede ị na-afụ na screen? Zikora, gwa anyị mkpụrụ edemede dị na screen.
Zikora. Anu. Anu. No. Zikora, kedu mkpụrụ Yes. edemede dị na screen? Kedu mkpụrụ edemede dị na screen? Me. Kwuo ya ọzọ. Me. Nwee. Okay, kedu okwu mkpụrụ edemede a gosiri na screen? Kedu okwu bụ ihe ahụ? Anu. Anwụ. Kwuo ya ọzọ. Anwụ. Anwụ. Kedu ihe anwụ pụtara na bekee? Kedu ihe anwụ pụtara Sun. taa? Kwuo ya n'ahịrịokwu. Say it in a sentence, not just son. There's a way we said we should say. Look at the screen. Look at the chart. There's a way we translate a word in Igbo to English. There's a sentence we make. Okay. Who can help Zikora? How do we say something we want to translate in English? How do we say it? Osi, ka esi ekwu ya na bekee? It's not showing it. Really? Son. No, I told you to be making a sentence. Wow. Anu pụtara son na bekee. Very good. Anwụ pụtara sun na bekee. Write it in the chat box so that Zikora can write it in his note. Write it in the chat box. Anwụ pụtara sun na bekee. Write it in the chat box so that Zikora will not forget again. I'm doing it. Okay. Okay, ka anyị jee na nke ọzọ. Kedu onye ga-agwa anyị mkpụrụ edemede bụ ihe a? ANWAN. Kedu mkpụrụ edemede bụ ihe a? Anu pụtara Kedu mkpụrụ edemede bụ ihe a? pụtara. Kachi, kedu mkpụrụ edemede bụ ihe a? Gwa anyị mkpụrụ edemede dị na screen. Wa. Kedu mkpụrụ edemede dị na screen? Can't see the screen.
I can only see your video. Really? Yes. Okay. Okay. I'm sorry. Can you see it now? I don't spell I'm wrong. Yes, Mom. Okay. Ọ dị mma. Kedu ihe ị na-afụ? Have I sent it? Kwuo ya ọzọ. Nyi. Kwuo ya nyi. Kwuo ya ọzọ nyi. Nyi. Say nyi. Ọzọ. Nyi. Ọ dị mma. Kedu mkpụrụ okwu dị ebe a? Kedu mkpụrụ okwu dị ebe a? Kedu mkpụrụ okwu dị ebe a? Ebe ka Sọmma nọ? Osinachi na Sọmma gbanyenụ vidiyo unu. Okay. Kedu mkpụrụ okwu dị ebe a? Kedu mkpụrụ okwu eji nyi wee mee? Somto, kedu mkpụrụ okwu eji nyi wee mee? Kedu mkpụrụ okwu eji nyi wee mee? Somto, what word? Go ahead. Are you talking to some Majota? No, I'm talking to Somto Ilonu. Somto, kedu ihe bụ mkpụrụ okwu edebe na board? Kedu mkpụrụ okwu ị na-afụ? To sound it. Take it 2 letters at a time. Okay? Start with O. Oh yeah, let's go. Amazing. Biko kụọrọ aka. That's so awesome. Okay, do it again. Do it again. O ni nye. Say it. Amazing. O ni nye. Say it again. Okay, now kedu ihe onyinye pụtara na Bekee? What is it in English? What do you think it is based on the picture you see? Present. Present. Very good. A present or a gift. Good. A present or a gift. So how do we say it? How do we say it? If we want to say it, that we want to say this means this. Look at the chat box. We've been saying how to say it in onyinye pụtara gifts na Bekee. Onyinye pụtara gift na Bekee. Dash pụtara dash na Bekee. Dash pụtara dash. Okay, we are running the last lap now. And just pay attention, everyone. I see a lot of movement. Osi,
Get settled so that you pay attention, okay? Oh. All right, Feso. I want you to tell me, kedu Mkpuruedemede dị na board? Kedu ihe ị na-afụ na board? Okpu. Biko kọrọ unu Feso aka. Feso. Okay, Feso. Dash pụtara dash na bekee. Dash pụtara dash na bekee. Kedu ihe okpu pụtara na bekee? Okpu pụtara hat na bekee. Oh my God! Come and give me a hug. Kọrọ aka. Amazing. Okpu pụtara hat na bekee. Feso, kedu Mkpuruedemede bụ ihe ahụ? Kedu Mkpuruedemede dị na screen? Kwuo ya. Oh. No. Look at the screen. Look at the Mkpuruedemede anyị na-achọ ịmụta. Is highlighted over the picture and is highlighted in the word. Oh. KP. Kedu ihe ọ pụta? Ka esi ekwu ya na Mkpuruedemede? Color. Sound it. Kedu onye ga-enyere ya aka? Kedu onye ga-enyere Feso aka? Kwuo Mkpuruedemede dị na screen. Zikora, kedu Mkpuruedemede dị na screen? Okpu. Mkpuruedemede. What's the alphabet? What's the alphabet we are studying? Look at it well. No. No. Dabi, kedu Mkpuruedemede dị na screen? Please. Say it. Dabi. Ke Mkpuruedemede dị na screen? Wait, what did I do wrong? What did I do wrong? No. Kedu Mkpuruedemede dị na screen? Okay. Okay, I think I'm the one that mixed up this. Okay. Okay. Kedu okwu? Kedu onye ga-agwa? This is the last one. This is the last one. Who is going to help us with this? Let me look. Who will help us? I've not heard King Chukwuzurumoke for a very longest time. Chukwuzurumoke, kedu ihe dị na screen? Okpu. Kedu Mkpuruedemede bụ ihe a? Let's start with the Mkpuruedemede. What's the alphabet? Again? Is it O or O? Ọdịmma. Ezigbo nwa. Okay, kedu okwu dị na screen? Kedu okwu dị na screen a? Okpu. Ọ bụ. Say it. Is your class over? Again. Kedu ihe ọgwụ pụtara na bekee? Kedu ihe ọgwụ pụtara na bekee?
Kedu ihe ọgwụ pụtara na bekee? What were you doing? Kedu ihe ọgwụ pụtara na bekee? Kedu ihe ọgwụ pụtara na bekee? You can do that for me, right? Ọgwụ pụtara gịnị na bekee? Very good, good try. Kedu onye ga-enyere anyị aka? Kedu ihe ọgwụ pụtara na bekee? Sọ mma dị ụtọ. Kedu ihe ọgwụ pụtara na bekee? Sọ mma dị ụtọ. Kedu ihe ọgwụ pụtara na bekee? Look at the screen and tell us what the word ọgwụ means in English. Ọgwụ pụtara. Ọgwụ pụtara ọgwụ Igbo. Ọgwụ bụ makeup. Ọgwụ bụ sweet. Wow. Is it sweet? Oh, is it sweet? Look at the screen properly. What do you see there? I don't know what it is. Okay, no problem. Kedu onye ga-agwa anyị ihe dị na board? Kachi. Kedu ihe ọgwụ pụtara na bekee? Kachi, kedu ihe ọgwụ pụtara na bekee? But he doesn't taste good. Ọgwụ. What do you want me to eat? Fruit Loops. Ọgwụ pụtara gịnị na bekee? Kedu onye ga-enye anyị? Kedu onye ga-azọpụta anyị? Kedu onye ga-enyere anyị aka? Kedu ihe ọgwụ pụtara na bekee? Ọgwụ pụtara gịnị na bekee? Ọgwụ pụtara gịnị na bekee? Kedu onye ga-enyere anyị aka? Kachi, kedu ihe ị na-afụ na screen? What's the picture you're seeing? Tell me the picture you're seeing. Makeup. Ewo, ihe nke a apụkwa n'egwu biko. Makeup. Is it makeup you're seeing? Nna. Who else is seeing makeup? Medicine. Aha, it's medicine you are seeing now. So, kedu ihe ọgwụ pụtara na bekee? So, tell me. Ọgwụ pụtara. Ọgwụ pụtara. The picture, what's the picture saying? Medicine. Na bekee. Na bekee. Ezigbo ngwa kwuo ya ọfụma. Ọgwụ pụtara medicine na bekee. Ngwa. Ọgwụ pụtara medicine na bekee. Ezigbo nwa, biko kopụrụ ya aka, kụọrọ ya aka. Ọgwụ pụtara medicine na bekee. Ọ dị mma. So, anyị ga-akwụsịzi na nke klaasị taa. Next week, anyị ga-emecha mkpụrụ edemede ndị ọzọ. And week na-esi ya, anyị ga-eme Kahoot. Ka anyị wee nwee ike mara ndị ma maka mkpụrụ edemede ọfụma. Mana nke ka mkpa bụ, I'm going to share my screen to share what I expect everyone to do for the weekend. How many of you can see my screen? Can you see my screen? Okay, so you can see what I want everyone to do. You write your name. You tell mommy and dad to print out this for you.
You are going to trace the alphabets from A, B, Ch, D, E, F, G, W, W, I, Me, E, K, K, B, Que, Le, Me, Ne, Nwe, Nwe, Nye, O, O, P, Re. We stopped here. We stopped at O. We stopped at O. Okay, Mom. That's page 25. You should have started writing this from last week because we said everybody should get that printed and you begin to start tracing. The more you trace and sound it, the more it becomes part of you. Everybody should do this, and I want you to submit. Each week, we'll assess your work. We'll assess how many of you do your daily task. We'll assess how many of you turn in your video or voice notes and your journals where you write the task of the week. And we assess how you participate in class. Do you come on time? Do you participate or you are playing? Some of us are dancing. Okay. So I want us to tell mommy and dad to help us to print. Your printer is not working. They will print at home or somewhere else. Print out the work and begin to start tracing Igbo alphabet. It's fun. And as you trace it, I want you to help. For those that want bonus points, I want them to write another word for each of the alphabets, apart from the examples on the paper. How many of us understood my instruction? Very good. Kachi, did you understand my instruction? Amazing. Summer, did you understand my instruction? Adema. What of Chukwuzurumoke? Nna, did you understand my instruction? Ịghọta ihe m kwu? Do you understand what I said? Ezigbo nwa. Somto, did you understand what I said? Yes. Oh yeah, Somto, tell me what I said. Let everybody hear us. You said that we should print the words and we should be tracing the alphabet and find a different word for the alphabet. Amazing. Very good. Adema. Ziko, did you understand my instruction? Ezigbo nwa. Ngwa. Kedu ihe anyị ga-agwa Coach Noni? Anyị emechaala. Kedu ihe anyị ga-agwa Coach Noni? Unmute yourself. Mba, ị dara ya? Ị dara ya? Ezigbo nwa, daalụ. Kedu ihe ọzọ? Imeela. Imeela. Imeela, Coach. Imeela, ezigbo nwa. Daalụ rinne, imeela. Okay. Ndewo. Ngwa ka emesịa.